Dike o. Ugegbe. Ebe a ka ị nọ. Dike nwekwa n'ihe nsị ka m jụọ gị. Ugegbe kedu ya bụ ya? O nwee ofu oyi nwaanyị. Ọlụ mali ya. Mana ọ maghị na ọ ya esi mịa. Nna agụ ya na luo be ha. Ka ọ marụ ka ndị be ha si eme. Ọ sị na ofu dibịa, ofu eze nwaanyị sịkwa ya na ọ na-akọ ga-esi mịa ma ọ na ọzọ ka ọ ya esi wee mee. Mana echeghị m nọọ ezigbo ihe maka ama m na ọdịbendị na-alụsi ọrụ ike ka ihe ilo ọdịbendị o nwere ihe ndị be anyị na-aghọtarọ ngwa ka nkọrọ gị obere akụkọ e nwere nwa agbọghọbịa nyanwa bụ ada na befa ese a na-ajụ ihe mee ndị be anyị pụtasị gị na ara amazi ọ dị ka ụmụ obiri Igbo si na mekaniki ekwezi ka marụ ndị bụzi ndị ọmụ ya maka na e nwere ọtụtụ ndị na-achọ ụzọ fa pụọ ebunyefe alụsị fabula alụsị a na-abefa si na ọchifa ka ha bụ na-abefa ha ma ọ na-alụsị ka ha bụ na enwere ofu ada na ezinụlọ bịazi na nka wee nweta onwe wee chọbazi ụzọ ka ọ mara onye ọ bụ agwa na ọlụ mara ya na ọ ga-akwado ọlụ mana a ga-asụrụ ya ụzọ ife eze nwaanyị a gwara ya na ọ ga-asụrụ ya ụzọ ya bụ eze nwaanyị wee sị na ọ ya bịa doli ya chi ya mekwa nke nwa mee enume a na nyanwa chee nọ na eze nwaanyị a ya emetafu ya otu nyanwa si chọọ ọma na ife eze nwaanyị rụrụ ya bụ ife ọ na-efe ka eze nwaanyị bụrụ rụọ ya maka na ọmakwa ọdị mmụọ etinye n'ihe enwe ebinyere ya nyanwa bụrụ ya na ọ na-azị abịa anọkọtazịa ụmụazị asị na afụrụ onye nwa iyi akwa ọcha gbafere anọkọta asị na afụrụ onye nwa iyi akwa ọcha gbafere ewee jụbazie eze ewee sị ọmarakwa ife afọ o bute ya buchi ya azụ na ihe a bụrụ ọdịbendị ihe a bụrụ ihe dị na befa maka na ezinụlọ niile nwere ihe dị befa onye mere ajụjụ ihe ajụ bụ ka ị mara onye ịbụ mara akara aka mara ihe ebe a na-akara aka gị iwee jụọ ka ndị be unu si eme ya ọ dị ka asị gị na agwụ marụ gị dịka nwa agbọghọbịa ọ bụ na agwụ mara ya agwụ amarụ gị jụọ ese ka a ga-esi wee lụ ya maka ọ nwere agwụ na-amasị gị na agwụ ikwu nne gị mara gị agwụ ikwu nna gị ama gị ịjụ ese ọfụma ịkpọta ndị ikwu nne gị kpọta ndị ikwu nna gị ha bịa zukọ lụọ ọlụ gị agwụ ịnwe ọfa agwụ maka na enwe ọtụtụ ndị kịta ịpụta asị gị na ha lụrụ agwụ mana ha enwere ọfa agwụ fa ma adịghị ha na-akọ ya ma bụ na ya na ha lụrụ gị agwụ fa na-eru ya kpofu maka na onye ọbụla lụrụ agwụ na-enwere ọfọ ihe ahụ ma enwere isi ngwa bịazịa ịbịa ka ị na-ajụ ese ọdịbendị aha ị mara ihe dị na be unu ngwa na ife dịkwa na be anyị na nna mụtalụ nna gị nnọkwa ya ọ bụ isi mkpọrọgwụ na mkpọrọgwụ a bịarụ gị na ọ nazịa achọbazi onye ọzọ ga-azọkwa ya bụ ndụ ọ bụrụ gị ya azọ ya bụ ndụ ị jụọ mara ebe ị banyere ya mara na ndụ ị na-azọ kedu ọgwụ nke ị na-enye ị mara nke ahụ ị na-enye ị banye na ya nyesibezie n'ike maka na onye bụ azọmndụ anyị ji maka ya wee bịa e nwere ọtụtụ ndị eliri si fa na-ama ofe ịzọ ndụ na ihe a ga na-eme bụ fanọkọta ha eje ihe dịka ụlọ ebe a na-azụ ụmụaka nke ndị be anyị na-akpọ Mother-Raised Babies Home ije ebe ụmụaka amụtasịrị ọfụ na ọịpụ ebe afọ onwe ihe iwe nwere nyefa ijekwa na-eme biznes gị ọ bụrụ ya bụ ịzọ ndụ nke a bụ ịchụ aja ịchụrụ aja jee ebe a chụọ aja ka ị chụrụ ngọzi dịkwa ya o mana ọ bụrụ ya bụ ịzọ ndụ bụ ebumpụta ụwa mmadụ dị n'iyi ụwa gị ịbịazịa na ndị be anyị mekwara ihe dị otu a na ọ makwara m maka na ọ dapụ apụ n'ezinụlọ e nwere ndị ọdịbendị bụ ịzụ afịa na ezinụlọ a na-azụ afịa agwụ makwalụ ndị ọmalụ ha lụọ agwụ malụfa mee gịnị na-echekwa afịafa na-anatakwa maka na ịnụkwala na agwụ marụ mmadụ ụfọdụ na-eche na agwụ amarụ gị bụ na iwu ka ọ bụrụla ị ga-abụ eze nwaanyị na ị ga-abụ eze nwoke ọ bụrụ ya agwụ nwe ike ma gị nwe ike maa gị na agwụ ịzụ afịa mana ede na aga alụ ya ala ịlụọ ya alụọ ị na-ejele onwe gị afịa gị na-ana o nwere ndị ede na ha ga-agba obodo oyibo mana enwere ike ofu onye ije na nke ọsaba gị isi o ji bụrụkwa n'ọlụ a mara ya na ị ga-alụkwu ya o na ọ na-afụkwa ọlụ a n'ime gị kedu afọ ọlụ a bụ ife a malụ m ka ọ na ya afa nụnụ ara akpụ ya afa onye mere ọdịbendị ji wee dị nnukwute mkpa ịbịa ga-ejụọ akọwalụ gị ọfụma ị mara ya ịbanyezie na ya ịfụ na ihe niile ga-adịrị gị mfe ọnya ịma ụfọdụ ndị dibịa na ndị eze nwaanyị ha bịa dịka enwee dịka competition asị gị na nke a bụrụ na-ese eme ya
ma ọ bụ na nke abụrụ na-esi eme ya mana chefuzie na ọdịbendị na-alụsi ọlụ ike ka ihe nwere ikwu nsogbu anyị nwee bụ kedu ndị bụ ife afọ ị na-akpọ na-akazi ozi na-akazi ndị Igbo akọwa kpoziri onwe eze nwaanyị na eze nwoke bụzi onye bịakwute elu o wewere ife dị na befa na-agwazi gị onye ọbụla tozuru etozu mụzuru ọrụ amụzu chọrọ inye mmadụ ndụmọdụ ma na ị na-agbalụ mmadụ afa ihe ajụ na onye ebe ka ị bụ ọ sị gị na ọ bụ onye ebe dị otu a ịmarụgo na ọdịnala unu na nke fa bụrụ ofu ife maka na ọ bụrụ ka Anambra si alụ agwụ ka Enugu steeti si alụ agwụ o nwere ike onye ite mana o nwere ka ha si eme ya maka na ndị e nyere ozi n'Enugu na ndị e nyere ozi na Anambra ha bụrụ ofu ife mana ọ na-eyi ite mana ọ bụrụ otu esi eme ya na Enugu ka esi eme ya na Anambra steeti ka esi emekwazi ya n'Imo steeti kedu ihe ị ga-eme ọ bụ na ị mara anya si anya na-abefa ịgbalị ya afa isi anya na-abefa agwanye ya n'otu a gị nwa si ime ya ka ọ ga-esi garị ya ọ dị ka ụfọdụ ndị bụzi ndị eze nwaanyị na eze nwoke kịta pịasị ihe nwafa abụkwa ije mmiri mana ha bụrụ gị eze nwaanyị mmiri bụrụ eze nwoke mmiri ọ ga-ebukwa alụ oburu alụ a na-ejelu gị mmiri emechasịzịa itufusi ego niile ọ dịka ihe ejelụ n'ọlụlụ ọlụ gwazie ya eziokwu gbalị ya afa gwa ya nekwa onye ga-alụ nwulu gị ọlụ mmiri acha ma ọ na ọlụ mmiri abụọkwa nyanwa ga-alụ nwe mana ọ nwere onye ga-alụ ụlụ gị ya na oge ga-eji aka gị wee je ara akọzi ya akọ na onye ọkwa ndị anyị na-afọ ekwuzi na-achọzi ibu ihe niile n'isi fanwa na-agba fanwa na-eche fanwa na-egbu ha nwa na-akpọnye ọ bụrụ ihe kwesị ekwesị ọ bụrụ maka ihe a na-ekwu ịnachi ya azụ a ịnachi ya gị buru ụzọ na be nna gị ọ ese a ka ọ na-abịa ijuba n'ụzọ akọọlụ gị akụkọ ndị ụzọ mana ịnarụ obe nna gị ruo n'isi injin ebe a ka ọ ya ba apụta ewedo nwayọọ wee gwa gị onye ibu bido na nwata wee ruo na mgbe itolu onye abịa ịghọta ya ọfụma ịrapụkwa ya nsogbu ka na-aba n'ime ya ọnya ya bụ ndụmọdụ na-enye onye ọbụla na-ajụ ese bụ mara ebe ị na-ajụ ese jụọ ese ọfụma ka ị ma na onye ahụ ị na-ajụ ese n'aka ya ọ makwa ife ọ na-eme ka ọ ndị nsata na-achị ego fa ga-etinye na kpafa ọ dị ka mgbe ọzọ eme na nsugbe na-eti mkpu si na ọ bagokwa n'ife ego na ọ bụrụzi mgbe a na-agba afa ka ọ dịziara gị na mma ma mgbe a na-enye ọgwụ ka ọ dịzia gị na mma ka ị bịa kene na kịta azị bụ na onye ọbụla chọzi iji ihe ọdịnala wee luo n'elu o wee tinyezie n'ibute ihe dịgasị iche iche a na-ebutezi wee na-asụnye n'ihe ọdịnala o wee debezi anyị ọnọdụ ebe anyị nọ tata ya bụ onye ọbụla na-ege ntị na-anụ ife ndị mmadụ na-ekwukasị n'ilu akwụkwọ ajụsị anya na be nna ya ka ọ jejegharịa ka ọ marụ ntọala befa ebe a ka a ga-agbalị ya afa ụzọ befa wee gwuo eziokwu dị na ya ọ wụsịkwakọrọ n'ọnụ ikwula ọfụma ndewo ikwula ọfụma ndewo asị ntị ga-anụ ihe abụrụ ma ọra ka ugbu ata eziokwu ikwula ọfụma onye na-aghọtaghọ ji ebe nna ya ji ejụrụ ọgwụ daalụ dike ndewo